megide omenala chiatakwa n'ọchịchị Peter Obi ka ibe niile atụrụ n'omenala be anyị ichighatakwa azụ wee bido ime ya n'ọchịchị Peter Obi ka ndị ichie na Anambra na bidokwa mgbapụ ọchị n'ọchịchị Peter Obi ka e were ibe niile atụgburu o jighatakwara anyị ọ dịrị anyị na mma Peter Obi mmiri amanwụ n'ahụ Peter Obi agụrụba anyị ibe emenwụ n'ahụ fọma gọvanọ na Anambra mmiri erine ya Peter Obi agụrụba anyị ibe emenwụ na ya Peter Obi obere anọ ezi na-anọ anyị nwe ebe anyị na-agọrọ ha ụgwọ ezi agụrụzi Igbo na-agọrọ ha ụgwọ ezi agụrụba anyị na-agọrọ ha ụgwọ ụtaka agụ mmụọ ndị chiri ichi ndị gburu ọzọ ndị gburu ichichi n'nze na ọzọ ndị nwụrụ gboo ndị nwụrụ ọ na-esi kwadoro ya ọnwụ ndị nwụrụ ọ na-echi ibe na isi kwadoro ha ọnwụ na ụtaka agụ na-agọrọ ha ụgwọ ụgwọ anyị na-agọrọ ha ụgwọ wuo ogologo ndụ lee n'anya ilo ndị Igbo lụrụ oge gboo na be anyị welụ na Peter Obi lụrụ ụgwọ dị Peter Obi kpọọ ndị sekuriti na Anambra goo egbefe ibe n'ike goo moto ka ebesi onye zigbo ohi n'obodo si kpụpụta ya Peter Obi ọnwụ egbu n'ahụ Peter Obi kpọrọ ndị igwe nọ na Anambra goo moto zụbaba n'ike kwụọbata ụtụ milion kwa ọnwa si onye marụkwa omenala ndị Igbo ji bikwa ya mesiri ihe ike na omenala na anwụ n'ike Peter Obi kpọọ ndị niile n'ofesi na be anyị kpọọ mgbe ike ọbịa ọ nọ n'ụlọ na-ama si onye nwarụkwa omenala nna ya ji bikwa ọnwụ gboo ya ji emeghekwa na omenala anyị anwụwara n'anya n'ọchịchị Peter Obi ka egolu moto wee nye ọtaka agụbe m n'ọchịchị Peter Obi ka egolu meshin wee nye ọtaka agụbe m Peter Obi ọnwụ egbu n'ihe Peter Obi mmiri amanwụ ya Peter Obi ibe emenwụ ya fọma gọvanọ be anyị dodo ndị niile n'ofesi na be anyị kenenenu Peter Obi ndị igwe niile anyị nwere na Anambra kenenenu Peter Obi ndị ichie niile anyị nwere na Anambra kenenenu Peter Obi ndị igwe kabinet na Anambra kenenenu Peter Obi Igbo ndị Igbo lụrụ oge gboo were na mmụọ Peter Obi lụrụ ụgwọ dị Peter Obi kpọọ ndị niile lụrụ 70 years be anyị kwụbaba ụgwọ ọnwa kwa ọnwa Peter Obi kpọọ mgbe ike ọbịa ndị onweghị ibeba na-alụ na be anyị goo mechin ibe n'ike Peter Obi jere goo moto tikọchaa ya na steeti niile Disemba ruo onye ọwụ na-anataba onye akwụ na afọ onye akwụ na tọrọ Peter Obi ga-ekpe ụmụ akwụkwọ niile enwe na Anambra kwa akwụkwọ sụọba n'ike onye akwụ na afọ onye akwụ na fọrọ jụrụ arụ nrụ nkarị Ọnịcha na-agwa eje ụtụtụ na anụ nwanne echi Ọnịcha te mmiri isi ojuje Peter Obi lụrụ iloge Peter Obi mmiri amanụ ya Peter Obi agụrụba anyị ibe emenwụ ya ndị niile n'obodo oyibe nwa m ndị niile jelu mbaja ọrụ ndị niile nọ na Anambra ibe niile kpọrọ nwunye ndị Igbo kenenenu Peter Obi mmiri amanwụ ya Peter Obi agụrụba anyị ibe emenwụ ya okwute ndị agụrụba anyị mmiri amanwụ ya okwute ndị agụrụba anyị ibe emenwụ ya Peter Obi kpegudo kidnapa ibe kidnapụ na Anambra Peter Obi ọrụ ọma niile Peter Obi lụrụ na Anambra anyị na-agọrọ ya ọgwụgwọ dị mma ibe ọma niile anyị mere na Anambra Peter Obi mere na Anambra o ji adịrị ya na mma Peter Obi ezi na-ana agụrụzi Igbo na-agọrọ ha ụgwọ Peter Obi ezi na-ana agụrụzi Igbo bụ anyị na-agọrọ ha ụgwọ Peter Obi nwa udo kwe na udo bụ n'ọbịa na-agọrọ ha ụgwọ Peter Obi alụzi ha aba agụrụba anyị na-agọrọ ha ụgwọ Peter Obi oji egbe na ikpokolo na-agọrọ ha ụgwọ Peter Obi nne nwaanyị be anyị na-agọrọ ha ụgwọ Peter Obi o metere buru na be anyị na-agọrọ ha ụgwọ Peter Obi alụsị ogwugwu na-agọrọ ha ụgwọ owu arụsị niile nọ na be anyị na-agọrọ ha ọwa ogologo ndụ na ahụ isi ike Peter Obi ọnwụ ejeghị egbu Peter Obi na-eke ọnwụ ejeghị egbu ya n'udu mmiri ọnwụ ejeghị egbu ya n'ọya ọnwụ ejeghị egbu ya abịa na nọ n'ụbọchị be anyị Peter Obi ọnwụ egbu n'ihe okwute ndị Igbo be anyị mmiri amanwụ ya ndị Igbo be anyị ndị niile nọ na Anambra ndị niile jere agụrụ ọdụ be anyị ndị ofesi na-enu ya anya lee n'ọta ka agụ anya mmọnwụ na-asụ ọgwọ na-emesi ibe ike lee n'ọta ka agụ n'ọchịchị Peter Obi ka omenala nọbidokwa lee n'ọta ka agụ alụzi niile a na-agba ọkụ na be anyị alụzi niile akụrikọrọ na be anyị
n'ọchịchị Peter Obi ka edoziri na nche ọgabakwa n'ọchịchị Peter Obi ka na ọmalụkwa igwe na be anyị n'ọchịchị Peter Obi ka na ọmalụkwa omenala be anyị n'ọchịchị Peter Obi ibe niile atụwu n'oge gboo na owere bidokwa azụ Ikorobịa baba omenala ọdịbalaba na mma n'ọchịchị Peter Obi Ikorobịa niile na-agbara omenala ọsọ panchachi ya taa azụ ibe wee dịbara anyị mma n'anya mmụọ taka agụ mmanwụ na-eri n'ọgwọ dị mma n'enu m anya awụ ma ọgaranya mmanwụ omenala mmanwuwe n'ọchịchị Peter Obi ka ebido tibekwa mmanwụ n'ọchịchị Peter Obi ka eji bido bụ gbaba egwu dị iche iche na be anyị ibe ọma wee bido Peter Okwute mmiri amanwụrụ ya Peter Obi agụrụba anyị ibe emenwụrụ ya Okwute ndị Igbo be anyị mmiri amanwụna ya Peter Obi na be anyị ibe emenwụrụ ya ndị igwe nọ na Anambra ndị igwe nọ n'ala Igbo be anyị ndị igwe nọ na Anambra onye ma na Peter Obi mere ibe dị mma nye na-asụrụ ya ọgwọ dị mma onye ma na Peter Obi meziri ibe dị mma nye na-asụrụ ya ọgwọ dị mma ụta ka agụ mmọnwụ arụsị ụta ka agụ mmụọ mgburi isi mmụọ chiri nze na ọzọ ụta ka agụ mmụọ mgburi isi chiri nze na ọzọ anyị na-agọrọ ya ọwọ anyị na-agọrọ ya ọwọ ogologo ndụ Peter Obi agụba ibe niile ịrụ na Anambra ebelebe ji egbu ya n'ike Peter Obi agụba ibe ọma niile ime hụrụ na Anambra ebelebe ji egbukwa Peter Obi eziokwu ọhụrụ na ka esi achị ọchịchị chịkwa Peter Obi ọnwụ egbudahụ Peter Obi agụrụba anyị ibe emenwụnahụ ndị PG na Anambra ndị igwe niile na Anambra ibe niile na-eme omenala be anyị ibe niile ma eri na ọgwọ ndị na-eme ibe dị nwa gwọta na ọsọ soro ukede Peter Obi ibe ọma wee kpọ ya ihu Peter Obi ọ na-awụ onye mere ibe dị mma wee mechaa ibe ọma niile o mere ibe na-echi ya n'ihu Peter Obi mmọnwụ arụsị na-agọrọ ha ọgwọ Peter Obi mmọnwụ agụrụbehụ na-agọrọ ha ọgwọ Okwute ndị Igbo be anyị onwe egbu n'ahụ Okwute ndị Igbo be anyị ibe emenwụ n'ahụ Okwute ndị Igbo be anyị ibe emenwụ n'ihe Okwute ndị Igbo be anyị mmiri amanwụ n'ihe Okwute ndị Igbo be anyị onwe egbu n'ihe Peter Obi fọma gọvanọ na Anambra o ji adịghị na mma dị n'ọta ka agụ na-agọrọ ha ọgwọ alụsị ogbugbu na-agọrọ ha ọgwọ ibe anyị na ya na-eri na-agọrọ ha ọgwọ Peter Obi mmiri ama n'ahụ Peter Obi obere egbuhu na eke ji egbu onwe ya obere egbuhu na oye ji egbu onwe ya obere egbuhu na nkwọ ji egbu onwe ya obere egbuhu abịa na anọ n'ụbọchị ji egbu onwe ya Peter Obi onye na-achụ ha achụ ya nwa ada onye na-achụ achụ nwa ada Peter Obi onye na-echere ha ọnwụ ike cheche anya bụ onwe ya Peter Obi agụrụba anyị ụta ka agụ na mmọnwụ ndị ji ọgwọ ji edobere ha ogologo ndụ na ahụ isi ike o ji adịghị na mma ndị igwe niile onye mana ya kwetara na Peter Obi ya sụọrọ m ọgwọ onye dede ụtụtụ ya sụfuru ya ọgwọ ọ dịghị becha becha Peter Obi ndị Igbo be anyị ekene m ndị igwe ekenekwa m onye mara ibe dị mma na ọgwọ gbado na ụdị dị mma Peter Obi agụrụba anyị ibe emenwụrụ ya igwe ọrụ izu na-ewu ị na-alụkwa ọnụ m igwe amosu na mba ukwu ị na-alụkwa ọnụ m igwe anụ eyi ego na ụmụọna ị na-alụkwa ọnụ m igwe ọhanya na nka ị na-alụkwa ọnụ m igwe ojoto igwe ọhanya na ojoto ị na-alụkwa ọnụ m igwe Chimere eze na ọrụ ukwu ị na-alụkwa ọnụ m eze ụzụ na Ichida ị na-alụkwa ọnụ m ibe anyị ji eke odegwu ọja nwaanyị na-aba Peter Obi mmiri amanwụrụ ya Peter Obi ibe emenwụrụ ya eze ụzụ ọ na-awụ ejezie mechiere anyị omenala anyị na oji adịdị dị iche ihe mma eze ụzụ na Ichida na-ene anya ịmakwa kama anyị ji eje n'ọgbọ daba ada ewere ibe ji eme anụ ka nwa ya n'isi mmọnwụ adị ya n'anya o ji awụ onye ji nwe arụsị ogwugwu ọnwụrụ arụsị udo eze ụzụ si mebe na omenala mesie ya ike omenala bidoro gboo ndị Igbo nwe ya Peter Obi mmiri amanwụ ya Peter Obi agụrụba anyị ibe emenwụ ya ndị aka ji ọhụọ ndị niile n'obodo oyibo ụta ga-agụ ekene ndị aka ji ọhụọ ndị n'obodo oyibo ụmụ Ikorobịa be anyị ndị jere ofesi be anyị ụmụ Anambra ndị Ikorobịa be anyị ndị jere abụrọdụ eme nnata ndị eji eji n'ezi agaba ji emere onwe be ụmụ Ikorobịa be anyị
ndị na-agba mbọ na-agbata ibe o ji adịchara ụba mma ndị emerụ mmebi isi na Anambra o ji adịrịba na mma ebe onye nọchite nụ Peter Obi ya na-agọrọ ya ọgwụ Peter Obi ekenekwa mụ okwute ndị Igbo be anyị o ji adịrịhụ na mma anyị bụrụkwa ibe omenala wee naba ndị mbụ na ọ bụ ụba bidoro ihe ndị mbụ ọgwaba bidoro ihe ndị mbụ ọgwụ ọba bịa bidoro ihe ndị mbụ ọgwaba bidoro ihe ndị mbụ ọgwaba bidoro ihe ndị mbụ na be anyị ọgwaba bidoro ihe ekene ndị Igbo be anyị ndị This is your favorite station, Njenje Media TV. Follow us on YouTube, Facebook and Instagram